n'ọnụ amamụma okwuo m n'uche kwuo m n'ọnụ amamụma bịa m n'aka kpaa m n'ụba amamụma kwuo m n'uche kwuo m n'ọnụ amamụma bịa m n'aka kpaa m n'ụba amamụma egwu m dị ka mmiri oyi ekutere nwụọ ndụmọdụ bụ ibe m ji bi ụwa n'ọbụ nle ọ bụ onye ma mgbe ekere ya wee mụọ ya n'elu ụwa ọ dịghị onye ma mgbe ọ ga-arapụ ụwa n'abaghị onye welu ndị dị ọvịvọ na-achọghị ya ka enwee fiji eru natani wee ṅụba nne ya ala ị na-akụ mgbanụ ị na-eje ebe were kene n'uwe obi nwayọ wee sobe ụwa ibe onye chọrọ une n'ụwa ka ọ ga-enwe ụmụ ibe ekene m unu na-anyị nọbụ ndị ndozi ọdịnala na-ekene unu anyị si ka udo dịrị unu ebe ọbụla unu nọbụ ndị ndozi ọdịnala Igbo ndị nwere akọ na uche mana enweghị mgbe ị ga-anọkọta 5000 years ịbịakwa na-emekwa ihe mere 5000 years without reformation without to live nna nwanne if you want to travel you go to your house you keep something if you travel come back ị ga-afụ na akwa ahụrụ unyu some of you be in a village when you go to your village in Christmas ị na-echichakwu na echicha don't you clean the house when you go to village on Christmas only 12 months you go to village on Christmas you go inside the house and clean before you stay there so you want to take something after 4 generations so you feel na enweghị something dị wrong somewhere there is no interception there is no corruption there is no mistake ndị isi ojii ruo m nso agwegwere aka nkọghị nke oru ha were m nke agụpịa gị anya nkọghị nke ọba ha were m nke agụpịa gị anya ya ka ejikwu na ya amaghị a na-ekwu na ya amaghị ya iche masị ndị mmadụ na-acha ụtọ kịta religion but spirituality ọ bụ oyibo ọ bụ Igbo then take the spirituality and say religion is evil and spirituality is good but it's English ụmụ ibe ọkwa English word we have so why do you reject religion and take Christianity and take spirituality ndị isi ojii ụmụ ibe ndị ndozi ọdịnala unu amaghị ihe eji wee kpọọ ya ndozi ọdịnala because why you can never go after 12 months to your house in village go inside there and sleep without cleaning your house that means akọ na uche fọrọ afọ and ọnwụ na ịmarọ because yesterday and tomorrow is the same if you don't know about a celestial movement you cannot know about the past if you don't know about the past then you are one of those people who corrupted our omenala ọnwụ na ịmarọ about it you are one of those people that corrupted omenala Igbo you are feeding nonsense to your children how are they going to be great tomorrow how I want to know ndị Igbo si onye efe ha eze anaghị eru na onye fere eze ka eze na-eru you must be honorable to life so that life will take care of you that is what they are saying ọ ihe nna gị gwara gị na every Igbo language nna gị gwara gị rube isi respect the life you live nna gị never insulted anybody go to Igbo language and see ma ị ga-afụ ebe a na-akpọ mmadụ iyi gaa na Igbo ọbụla gaa na Igbo language and see all this generation every race in ụwa is your enemy every race is your everybody is your enemy gaa na Igbo language ma nwere ihe a na-akpọ enemy onye iro kedu ihe bụ onye iro an outsider ihe ndị Igbo na-akpọ onye iro bụ an outsider onye iro today now ihe anyị nọzi bụ everybody ka anyị kpọrọ asị nna how can a heart that have so much hate progress ata m ajụ how can a heart that had so much hatred progress I want to know I don't know where you learn these things from because it's not in Igbo language or there. If you remove your eye you can never see no more and there is no more evil because the eye represents evil not the heart and the eye prohibit evil heart
the eye anya gị na-prohibit your heart ime ezigbo ihe. All the eye, because if you remove the eye, heart will change. Oh, now if you let your heart dominate, then the eye become the observer. That is what the eye is made for, to observe, not for judgment. Heart is for judgment, not the eye, but you use your eye to judge. You have a problem. Not your heart anymore. Omenala Igbo is a doctrine. It's a written doctrine, even though it's not in the book. We know where it is because we understand the language. It has been corrupted in Anuku Igbo. Emebigoye na ebe idozi edozi. And if you don't understand the celestial movement, you cannot understand it. This is for your own good. Ogo wakana emerie or for me is for everybody. Because you marry here na akpọrọ mbadiwe. You don't know what is ọrụ mbadiwe. We suffer so much. Make sure that omenala Igbo dị mma. Ọ bụrụ about competition. O nwere onye bere ebe iri ego, o nwere bere iri nni. Ihe anyị bịara bụ is our own something that has been destroyed. Ọ na-ewute anyị n'obi. It pains us. Na ndị mmadụ nwesịrị everything, we don't have nothing. It pains us. That's why we give everything we have to make sure that our people Polando. But something nkịta agaghị aghọta ihe a na-akọ because they want to go to Facebook and get likes. How many? They don't understand. If the father, that priest in the church did not come to church every Sunday, no more Christianity again. So if we don't say this thing, ordinary will close. Every movement of ordinary will close. You don't know. If we don't say what we are saying, there will be nothing like omenala and ordinary Igbo. There will be nothing. Only if father don't come to church every Sunday, Christianity will close. That's why they come every Sunday. If there is no Shabbat every Saturday, Judaism will close. So if we stop saying something, buying and selling, companies, we know them, but the doctrine must be sustained. That's why because we lack this continuity. That's why if you go to Nigeria, you will say something. After 1 year, that thing will close down. Go to Jakon, they go to Lagos, that Lekki you see there. Just give it time. Something. They are building something in Lagos, Eco Atlantic. Give it time. Give it time. It will close down. No continuity. As we are talking, we are walking, if you don't know. As we are talking, we are walking because this is a doctrine. It's a way of life. Nandisi, I don't understand you. Or a way of life, if you don't have it. A way of life with doctrine, because it don't look life. There is no life. What you see is movie. It's called Matrix. It's movie. Man, movie. Our movie in Africa. Do you see that movie? In African Magic. So, all what he believe of this movie got compete. World class movie. This world. Now we don't live in isolation. Ndozi ordinary is a standard living. We can challenge anybody, anywhere, anytime. So omenala Igbo we are restoring is that first one in a higher grade. Ordinary Igbo is that the same thing in a higher grade. Nwanne aye gara the weput here clean warrior golden color. Warrior golden color. Ona chaka anwu oputo ona ekeke. You cannot stand it. Not even you can stand it. Not even Nwabeke can stand it. Yeah? When we argue about omenala Igbo, Nwabeke go and sit down. If we speak about omenala Igbo in Western world, Nwabeke sit down because 90% of Nwabeke are about nature. Only those few that control the government knows it. So ordinary people don't know. So they cannot stand the omenala Igbo because scientifically we prove it to them, culturally we prove it to them, spiritually we prove it to them. Then they will go and see them because you hear how my sister that's all. All your Nwabeke madebere. Ordinary Nwabeke only know work, salary, buy car and marry. So Omar has anything else.
So why if we debate about omenala Igbo, they don't talk. Ha anaghị ekwu okwu because anyị ma ihe anyị na-eme, we know exactly what we are doing. Because anyị ma ihe bụ omenala Igbo, mara ihe bụ ọdịnala Igbo, mara all the whole symbols of omenala Igbo from A to Z, mara ihe ha pụtara, wee sị na anyị ga-ewetezi ya in a way our people will be ashamed to go to church because nwanne onye nna ya nọ na eze ọ na-eje ọkụ mmụọ. Onye nna ya nọ na eze anaghị eje ọkụ mmụọ. Ụmụ ibe, simple as ABCD. Spirit is a desiring movement. So whether you like it or not, ụmụ ibe, if you don't present what is good to your people, they will not follow you. They will go to somewhere else. Don't you know that it is surprising and by 98% of ndị Igbo na-eje ụka because you can, for today is the most beautiful. Ọ bụrụ because of na that there is truth there. There is no truth there. Kedu onye na-eje ụka si na enwere truth ebe ahụ? Ask them na when Jesus is coming back. Asking the ụka when the Jesus is coming back, they will not tell you. Ask them any question about the Bible, they will not answer. Ihe a ga-asị gị na this thing is too much for you, don't ask the question. Ihe a ga-agwa gị. They will tell you don't question God, God will kill you. That here na-egosi gị na they don't know anything about it. But onye with the most comfortable one for them for the moment. So that is the most comfortable one for them for the moment. So it's simple truth. So they go there is because that is the best they can have. So for you to come, nwanne ị ga-eweta nke ka nke ahụ mma. If your own is not better than that one, you cannot force people to follow. You cannot force anything on people because mgbe amụrụ gị na ha, ọ gị na aka ofu nne ji gị na ya, ọ bụ nne mụrụ gị na ya, kedu ihe gbasara gị na ya? Nothing. So if you want to help your people, bring something beneficiary to the help people. If we spiritually and otherwise, culturally, each other you want the best culture. Lekwe ndị be anyị ka ha na-agbafusi obodo oyibo, ndị a na most of people na-ekwu nonsense ya, ha na ala bekee, isi ha na ala Igbo ha ajụ. Most of these people no west na-akọ nonsense. Tell them to go to Igbo land, they will say no. Unu amana na ala Igbo nwere ya na kporiko. Ịmana Igbo land nwere law a na-akpọ oriko. Do you know that? Ndị Igbo si gị onye ya na ndị mmụọ na-erikọ ndị na-eji ogologo ngaji. So if you consider somebody as evil, si ebe ahụ pụọ. If you consider anybody as evil, leave the land. If not, your people, your ancestors will kill you because it's in your law. Ordinary law gị, ordinary Igbo law, oriko dị na Igbo law. Inera mmadụ something, don't ever condemn the person. Yes, if you don't know, I tell you. If you are taking anybody from somebody, anything from somebody, don't condemn the person. If not, that thing you say will come back and hurt you. Ịmara, ọ dị na your law, ọ dị na iwu Igbo, ọ dị na iwu ala, ọ dị na iwu ala. But to know, our people ga-anara nwa bekee social iberisia ka na Facebook nwa bekee nwe ya. Facebook owns by nwa bekee. WhatsApp owns by nwa bekee. Car you drive every day. Car you drive owns by nwa bekee. Electricity na-enwe the company. How many Nigerian company na-generate electricity? How many Nigerian company owns the electricity company? How many of them? Your phone, your phone, the company of your phone, that phone company, that Etisalat, MTN, that nke iji n'aka nke iji n'ụkwụ, akwa iyi na ahụ isi agụ ahụ ị na-eyi, ọnụ na-eme isi agụ. Do you produce isi agụ? Do you produce okpuru ede ị na-ekpu n'isi? Do you produce eyeglasses bụ n'anya? Nothing. You come to Facebook and say nonsense. The same Facebook they own. This is oriko ụmụ ibe, oriko. Ihe na oriko. You cannot eat from somebody and condemn the person. This is pure life. This is natural principle. You know, natural principle. So if you want to see good, be good. Or say go ma go rank happy. No. O ma go 1 Maya 20, then ijeri ogunofo. O ma go ofu Maya ise, ijeri ogunofo. But I don't talk nonsense. Obro nke iberibe. Mmadu aga ha bi mebe. Ogo mere ba nno. Ebe anno ba ala bekee. No nwa bekee nwere ike igwa nonsense ebe egwu kpọ m anya. Because ejiri m egwu n'ọfọ. Onwere ihe gbasara m na ya. Abara m ebe ị nọrọ onwe m.
because onwere onye nwe ụwa a free place. If you don't know, you know it. Ihe mere bụ you have been deceived. Ụwa anụnwa nobody owns it. Nobody owns it. It's for everybody. So nobody have right to tell you to do anything. But if you want to create a society, if you understand the cosmic movement, if you love your people, then you want them to have a better life, then you create a life for them. But ordinary person, enwe ihe na ordinary person, ordinary people, you have to be a follower because you are ordinary person. Ifunu go ebe nna nwa hai nna ya ọkụ ifuru onwe ihe ndị be anyị na-ekwu mgbe ndị ochie onye azụrụ azụ. Ndị Igbo na-asị nwa na-eme ka onye azụ ha azụ. Ịma why? Because onye train once ome omume ị na-ama. Onye ọbụla train somebody behave, you know. Maka na because ọ na-eme observe. A sị na ọkụkọ ruo ebe ọ na-ama ha ana, o were ofu ụkwụ zọrọ. O were ofu ụkwụ zodo naanị. Ndị ọzọ sotuo soro ha zotuo. Ọ ka esi eme n'ụwa, ka esi eme n'eluigwe. Ịghọtago? So anyị nwere ụgba as a people. Asị gị oji pụta na osugo. Ihe a bụ ihe nna gị kwuru mgbe ndị ochie. Ọ sị gị come out na osugo, nke pụta na osugo. Na osugo ahụ nke pụta oji come out na osugo. But you know you don't understand it. All the whole these things enyere gị you are fighting today, ma Igbo ma Biafra, all those things, a concept for you to have a life. It's a way, it's a direction they gave you. You don't even understand the game. Nwanne osugo Trump na-ekwu na ha ga-eje na space je were military this thing na space. Military na space. Anyị ebidobere ikpu isi akpụ. Nna before anyị na-apụtasị ndụ ndị ewerechaga everywhere. Kezi nke ya fọrọ anyị. Trump ka na-ekwu na-send their military ka ha jee na space je were position. China na-aga na ka ebe a na-akpa North Pole na-edig na-ewere si anị dị ebe ahụ na North Pole ebe ahụ snow na-ada. Kedu ebe anyị nọ anọ? A na-ekwu ndị be anyị a na-akụ mmadụ ke onye nkịtị na-ekwugheri onye anaghị eche uche. Now we are worried about life. We are worried. Ọ bụ na azụrụ ụmụ anyị azụ, then we go. If we don't train our kids, we go. Ihe a na-ekwu maka ya, onye kwuru nonsense ọpụta na ihe abụrụ about just come out and do nonsense. It's not culture. No. Culture will way of life will educate people in a higher level for them to have a higher mentality. Ihe a na-ekwu maka ya. So that thing they present to your people, is it good? Ihe nna gị na-eji ịpụ ndụ, onye ka ga-eji apụ ndụ. Nna gị ihe na-eji ime ihe nna gị mere, nna gị ọ pụrụ ndụ. Nna gị apụghị ndụ, then why are you going to do like your father like son? I kwesịrị you have to be better than your father. You have to, because nna a na-eje ụnyaahụ eje. A na-eje ụnyaahụ eje. You cannot go to yesterday because yesterday is nothing but a memory. So you have, always if you are not capable, you then go and sit down. Follow people. Onye fere eze ka eze na-eru, go to the line and stay in the, if you go to supermarket, people, over 200 people on line, be 201. Go and be 201 person. If there is 200, you don't want to go and be in the front doing what? Is on the boots of your day. Are you the first person that come to supermarket? No. Then why do you want to squeeze yourself in line? Can you not squeeze the room? Go align and stay. So the mind is the same thing. If you are not elevated enough, go and stay in the line. Your turn will reach, you become. Okay, your turn, or your turn will be. That is life for you. Life is a process. Longer you live, much more you will learn. But you want to force knowledge to your head, it can never enter. You don't force knowledge into yourself, it can never enter. Never, not today, not tomorrow. Not today, not tomorrow. So the best things for you is keep quiet. In your life, observe, go towards that thing you want, you will get it. It's quite okay, just force something to yourself or gonna work. So here I chọrọ omenala Igbo worldwide. If Yoruba man hears it, they will trip. If Hausa man hears it, they will trip. If Western man will hear it, they will trip.
also ha maka esi convert mmadụ to be a Christian. Not only them. If you convert people to believe in your culture, naturally they are giving you more great. You become more great, because more people into that ideology, more strong the ideology becomes. Imagine na other people converting to omenala Igbo make it more stronger, make us as a race more stronger. That is why Westerns are strong, because Christianity they create. Islam they are strong because Islam they create. Jewish people they are strong because Judaism they create. anyị na-achọ ime eme ọnwụ ndị be anyị na-agba anyị tako agba anyị stọd ịjụọ ya nwaanyị ọtị gị because amagha m ihe ha na-eme. So because na ịmarazi ihe ha na-eme, uche gị erughị ebe ahụ. That's why they should come to your level. They should bring it down to 1 because ị nọ na 1 ha nọ na 20. Oh, because ha nọ na 20, no, they will bring it to 1 everything nke everybody never understand. So you don't want to go to 50. You want to be in 1. Ị ka na-agụ 1 na-repeat the class. Ndị na-ebu class n'isi, ndị mmadụ na-apasị na-aga n'ọnwa na-aga na space, iburu class n'isi. Ụmụ Igbo ọ bụghị ụta ka esi eme. Ọ bụghị ụta ka esi eme. If you put knowledge into your people's head, they will take it from there. Your children will be the beneficiary, but you are holding your children back because of your greed and stupidity. Ụmụ gị ya bụ the beneficiary of ihe a na-eme. Your children will be of beneficiary of ihe a na-eme. But mba, this guy sef ọ na-akparị mmadụ, gịnị ka akparị? Kedu ụdị mkparị a ga-akparị gị na a na-enye gị nri? Your president is borrowing money everywhere and there. Which kind of disgrace is that? Enwere disgrace karịrị na your passport can never enter any country in the world. Enwere disgrace ka na your passport don't enter anywhere in the world. Nwere disgrace ka ya. So ke nke ọzọ, I won't need happy that the condition me I am not. Condition na adịrọ m obi mma, ihe m need the best. So it's not for everybody. All those people ka ọ na-eme, ndị ọ na-eme tu o si eme m, ndị ọ na-eme otu o si eme m, ndị ọ na-awute otu o si ewute m, they are those people who are worthy. You cannot force anything to anybody. That is what I say it always. You cannot force anything to anybody. Nwanne, ihe ọ bụla ị na-eme n'ụwa ị na-emeri onwe gị. Ịkpọsa ahịa dị mma, people will buy it. Simple as ABCD. Life is a commerce. Ị gaa na shop, were onwe gị nye example. Ichi ịkpọsa ahịa now. If you want to sell market, put a shop. Leave the shop dirty. Make the shop ruo unu. The shop, let it be dirty. And to put 2 shops, 1 dirty, 1 clean. If somebody, if somebody come there to buy something, let us see where nke ebe aha ga onye aha ga-eji igori ahịa. Ọ na nke aha ruru unyi ka ọ na nke aha dị clean. Let me see. Just try this thing. Mepe shop na abụ one place. Mee one ka ọ dị clean, mee one ka o ruo unyi. Just tell me where the person will go. So if there is a culture in this life better than your own, nwanne change. Close that old one and build new one. The same because unu agwara m na the same thing Fada ji n'aka bụ ọjị. Olili ahụ o ji n'ime chọọchị, ọkwa ọjị ahụ eji n'aka. But ị kwesịrị change the level of doing these things. Ị na-eje n'okwu arụsị, Fada rụrụ ụlọ ụka. So it's your own problem, not the West. Because ọnwụ na ị na-eche uche, ihe need the calculation otu ndezi ọdịnala si eme na ati ekwu this thing. We will build a better system of the same culture, better system, better one. Back it up with commerce. Because all the celebrations will be built under commerce. So, achọsi ere ewu in mass. Ere ewu in mass. Achi ere ọkọ in mass. Achi ere rice in mass. Everybody abụrụ beneficiary of it. Ọ nke ị na-eje egoro ewu Hausa. Ijiri ewu Hausa na-ere ewu Hausa na-ere ọgwụ. Ọka Hausa na-ere ọgwụ. Ụmụ ibe, ihe a bụ ihe nna gị nyere gị for economy. Ị hapụzie ya ejegoro ewu Hausa. Ijegoro nwa enwe ndị na-egoro dombebi ndị nwa bekee.
ewere nwa bebi, even biskit China, biskit from China, biskit from China ka a na-enye ndị mmụọ. Ama mbọsị ndị mmụọ takwa biskit China, aracha sweet, sweet from China, from ebe nwa ebute sweet a na-enyezi ụmụ bebi. Nuna dis na ati ụdị ha biko. If you ọwụ na ị chọrọ ime ihe, ichi imere onwe gị personal something, nwanne, go and do, nobody holds you. Onwere eji gị aka. But if you want to do something for general purpose, make it affordable. Just make it ihe somebody, ihe ọ ga-eme onye ọbụla afụ ya, ọ like ya. Ọ bụrụ na ọ bụrụ otu aha, nwanne, it will not work. Ngwa gị nke bụ eziokwu, ọ bụrụ na ọ bụrụ otu ọ gaghị work. Ịma ihe ndị Igbo ji wee kpọọ wee sị na ịma ihe ndị Igbo ji wee sị eziokwu, ịma ihe bụ eziokwu. Eziokwu bụ okwu iro. Ihe ọbụla bụ ezi bụ ihe jọrọ njọ. Onye ji wee sị na eziokwu jọrọ njọ because people don't like it. Onye ka ndị Igbo ji kpọọ ihe ndị Igbo ji wee kpọọ ya eziokwu bụ na ezi bụ ihe bi n'iro, outside talk, ihe a na-ekwu n'iro, something open that na-enwero atụ. People don't like it. Ịmara onye ka ji kpọọ ya eziokwu because it's something that people hate so much. People hate truth so much. Ịmara that is why they use media to brainwash people. Yes, because ihe like will brainwash, that's why they brainwash them. So nature jere go ogu n'ọfọ. Nna gị gwara gị sị gị eziokwu na-agba agba. Ọ ya ka eji akpọ ya eziokwu because okwu na-enwere atụ. Ka icheki si ya today, cheki ya tomorrow, cheki ya nwanne echi. No truth. But no, don't say it. Gwa ihe ga-atọ anyị ụtọ, na-atọ ka chuga, na-atọ ka mmanụ aṅụ. Abịa na-akọtu akọsi atụ ihe na-ebe na ebekwe. Hey, they are brainwash us, they are killing us, they are wicked people, we must do this, we must do that. Nonsense. After that, what happened? After that, what happened? Nothing. Then why do you waste your time for nothing's sake? Anyị gbawo ndị ndozi ọdịnala Igbo. Ihe anyị bịara bidozi ọdịnala Igbo, whether you like it or not. Akwapụ gị n'akụkụ. Ịma ihe anyị ji abịa na science and technology. Ịmakwa ihe science and tech. Do you know what science and tech? Trump na-aba mba because of science and technology. Ọ bụrụ about one thing of today. Ndị West bido technology since 1600 and then still maintain it. Anyị emebere 1 year ị na-complain. So 1 year ka anyị ka na-ekwu okwu, mgbe anyị ga-ama 10 years 20 years then mma ama ihe buru gbogbo gị pụọ n'ala Igbo. Unu na-emebisi mmadụ obodo. Na-emebisi anyị obodo. Mmiri anyị ga-eji wee mee tourism. A na-emebisi. All those rivers we use them for tourism. Ebe ka anyị ga-abịa uduzi disi awatawa. Anyị ga-enwe temple a ga-arụ ka ebe anyị ga-arụ ya. Na-emebisiri mmadụ obodo ihe na-akọ nonsense. Ihe anyị ji abịa wụta ọkwa fire. This is fire movement. Ihe abụrụ ihe ndị nkịtị. Fire movement ka anyị na-ekwu maka ya. Fire movement ọkụ ka anyị ji abịa. So ọ bụrụ na ọkụ agha obi ịjoin ya, ọkwa na ọkụ agha obi si ebe a pụọ because ụdị aka agha akwa gị dị ya, akwa gị ebe ihe nweta onwe gị sef. Ihe abụrụkwa ihe apịrị apị na-akọtu. Anyị bi ebe ahụ eburu ihe ahụ apịrị apị, buru ha niile ma gịnị ya ma ihe niile, bupụ ya ebe ahụ rụọ ezigbote ụlọ buru ibu ndị mmadụ ga-esi na China, America na-abịa ekiri. Ifunu go na museum America, ifu ka na-abịa ekiri ihe apịrị apị ebe ahụ, you see it. Ifuru ya ruo nnukwute ụlọ mana mma buru ihe apịrị apị tii n'ime, everybody will come there and see them. Ị na-eje echi ihe ndị mmadụ egwu, who will come and see it. Isi ndị mmadụ egwu, kedu onye egwu ya akwa abịa dị bịa mee economy gị. Ịchụsịa ndị everybody si na economy gị anaghị adị mma, mana ọ nke ịchụsịrị customer na ị na-achụ ịchụsịa customer gị, ị na-achụ nkịta na nchọ gị eri. Ị na-achụ nkịta na nchọ gị eri. Ịchụsịa ndị customer, ị na-asị gbasa nwa Igbo land is not developed, Igbo land is abandoned, nothing is happening. Nna nwanne a na-eje ụnyaahụ eje, kedu ihe ị na-eme ebe ahụ ga-eme ebe ahụ ọtọ ụtọ? Ọkwa anyị nwa na-egwu ga anyị weta the technology now, bring everything into this land, make agriculture affordable, make food affordable, bring the doctrine into the land so that ụmụazị will be more intelligent. Go and watch the audio everywhere. But the same people who want to bring this thing down, these useless people are chinyere aka, they are the same people saying nonsense. Yoruba man never condemn this thing, Hausa man never, white man never. But all ndị nkịtị a, they will still come and say nonsense, nonsense, do this, do that. Why? Because they say they want to help and restore ihe mebiri. Because we say we want to rebuild something that has been spoiled by your fathers.
ọ nna gị because ọ ha mụrụ gị then born you then get back to you. They are the one who spoil this thing. So if we had to hold somebody responsible, is your father will have to hold responsible because ọ ha mere this thing. Maybe siere mmadụ obodo here ụmụazị atụ ha azụ nothing enwere ihe ha mere buru omenala anyị na ọdịnala anyị kpụọ ya naanị. The same thing nwa bekee na-eme, the same thing Islam na-eme, the same thing Jewish na-eme. That is omenala na ọdịnala Igbo is standard worldwide, but na-ekesi kpụọ ya naanị. Na-ekesi ndị anyị na ha bido ndị mmadụ na-asị na nwa bekee si na cave pụta. Yes, mgbe nwa bekee si na cave pụta anyị na-anya moto, ha esi na cave pụta gara ije bịa gafee anyị sikụọrọ anyị aka onye si na cave pụta bịara gafee anyị na-ayọsị ha biko come and help us. Kụọrọ na ya aka, kụọrọ nwambere aka erente, nwambere ejeghị ije ma ọ gbara ọsọ erente pi a sikụọrọ anyị aka. Nwa bekee si na cave pụta bịa gaa anyị kụọrọ na ya aka anyị mere ọfụma. We are doing very well, great. Hey Africa, hey we have ancestors, very good, great. Nwa bekee si na cave pụta gaa anyị good, we are doing good. Unu kwuru nonsense aruo ebe nọ, ikwuru nonsense aruo m aka. Agba m gị na ezigbo iwe na-ewe m na condition ndị isi ojii nọ n'ụwa. Ọ bụrụ na condition gị dị mma, thank you very much, I wish you good luck. My own mba, because edere gị n'ihu once ị na-eji oji, nwanne ị na-eji oji ka ihe a na-arụpụta. That is the problem. Unu ama ha na pride n'ụwa bụ ihe unu na-eproduce. Economy is the pride. If ị nara onye America, black American, American passport, nye ya Nigerian passport, pride ya na ndị ojii a na-aba mba na western world passport ndị Europe ka ha ji ịnapụta ha the passport ahụ ọkwọ ụdọ. Ịnapụ ya that passport western passport ọkwọ ụdọ. All the passport aha western passport ka o ji na-akpa nganga n'ezi oyibo. Hey we are black, we are proud because iji western passport. Mbọsa napụrụ gị that passport mmadụ ya dịkwa proud again. A na-ekwu sọsọ ihe ga-eme m proud n'ụwa bụ ọdịnala Igbo na omenala Igbo. That is my pride. My pride is ọdịnala na omenala Igbo because I understand the higher level of it. Ọ bụrụ nke ndị nkịtị. Aghọtara m omenala Igbo as the master of life. Aghọtara m ọdịnala as the master of life. So I understand them. After compare Gomye with Islam, compare with the Christianity. Mfu no the same thing, but there is something left there. Ha ghọtara ya ọfụma, they don't understand it very well. Ha ghọtara ya ọfụma. But what happened? 15th century they were poor. But why today they are not poor? Because they are consistent. Ha na-agba mbọ because one if you have a vision, ndozi ọdịnala nwere vision. So watch jizie nwa bekee marazie. If you say nwa bekee till 15th century, then watch jizie ndozi ọdịnala you see. Ebe ọ bụ na nwa bekee stay focus and come and pass, then marazie ihe ga-eme anyị. Watch and see what will happen with ndozi ọdịnala. Nwanne ihe a na-ekwu ya aka pole, ndozi ọdịnala aka pole. You don't know. All the ihe na-akwa ndị be anyị na-akwa I will check. After they say everything, they make audio do bullshit. Ka ihe mere, there was something change. Enwere change. After ha bụrụ anyị oshi cause everything, enwere ihe change, we still more wax, pulling more weight. Enwere ihe change, we add more weight into what we are doing. Ọ na-emekwa ourselves because nwanne ọ bụrụ na ị na-eme ihe people don't criticize you, that means ihe na-eme adịrọ mma. Ọ fake, you fake. If you don't have criticism, you are fake. Simple as ABCD. Ọ mgbe people will criticize anyị ka ị ga-ama na enwere ndị jealousy. Then if you don't have jealous, that means ihe na-eme anaghị work. People ndị mmadụ like ya, that means you have a problem. You have to change the strategy. Change strategy ma ọ bụrụ na people na-akụrụ gị aka. Unless ma people wubere gị anya ọkụ, ị mara na enwere something ị na-eme. That's why they give that anya ukwu aha pụtara. Then because enwere something ị na-eme. That is why you must be happy. Onye ọbụla bụ ndozi ọdịnala must be happy because ihe ahụ fire movement machine ka anyị ji abịa. Anaghị ekwu eje ọnụ. Jeje watch the audio from A to Z. The same thing you hear. Because if priest, father do not come to church on Sunday, church will close down. 2-3 months, people will not go to church again. That's why we come here every day. As we doing,
work is going underground ruo to public unu ga-anụ anyị anaghị echighị azụ we don't say anyị anaghị echighị azụ we are not stopping anything we are moving ahead like fire. See how fire ndozi ọdịnala abụrụ ihe like one of all those things here omenala Igbo because once you activate energy the energy rises above. Omenala Igbo is energy. Omenala Igbo is energy and it rises above. So every day by day we wax more stronger, more energy activated, more stronger we become. So ihe anyị na-ekwu maka ya ọ ihe anyị bịakwara ndozi ọdịnala Igbo ihe anyị bịara ka anyị dozie ihe mebiri emebi. Ọ bụghị ndị mmadụ kọrọ nọnsensị ndị amaghị ihe a na-akọ amụrụ makwana nnụnụ na-amụrụ na keji chere ife efe bụ arụ. Nnụnụ na-amụrụ na keji chere ife efe bụ arụ. Ọ bụrụ about Igbo ụkọ ma ọ bụ ewu bụ the problem. That is not the case. Ọ bụrụ ya bụ the problem. Ihe a na-ekwu bụ the education of the people. People agafego that level of education. Ihe need transformation. Ị naghị anụ bekee, ịnụghị Igbo, ịnụghị bekee. All transform ka a na-eme. Transform the mind of the people to elevate them to higher being, higher human being. Ọ ihe a na-ekwu maka ya. Anụmanụ bụ ihe nwere ụkwụ ịnọ. Ịmara anụmanụ number 4 once ị pụrụ na line abụọ gị ọnụ ịtọ ha ana ịghọ na anụmanụ anọ and ịghọ ha na anụmanụ ise iwuru gị agwọ poisonous snake. Unless ma ikwere n'ihe otu kwuru they will bring you back to line again. Simple as ABCD. Ikwere n'ihe otu kwuru nature will bring you back. Ọ bụrụ sọ ndị ojii na-ata ahụhụ na nwere ndị ọcha na-ata ahụhụ go to Romania bụ ndị ọcha. Go to Georgia Europe ha juru eju here ndị gypsy bụ ndị ọcha. They are suffering. So ọ bụrụ about every nwa bekee na-eme ọfụma mba. If you reject nature will reject you. Iju nature ajụ gị. So iju omenala Igbo ga-ajụ gị. Ọ bụrụ ka ọ jụrụ gị because na ị mere na amaghị ama ihe a na-ekwu bụ there are something nature prohibit. Worshipping of idol is prohibited by nature in every way. That is why ndị na-eje ụka na ụwa enweghị uru ha bara because why they worship idol. So ị na-worship ya na omenala, ị na-worship ya na ụka, ị na-worship ya na Islam, nwanne ị ga na-ata afụfụ. I tell you, you must suffer. Ndị nwere ego na ala Igbo na-eje ụka na-efe ihe apịrị apị ke their condition. Ma ego ya ji 200 policemen aga 200 policemen with his money. Ọ bụrụ oge ndị ntọrị ya batọrọ ya ọ sị na village a ndị ntọrị na-atọrọ why eji atọrọ nyanwa. Onye ka a na-ekwu maka because ndị mmadụ aghọta ha. People don't understand nature that you must abide by the rules. If you don't abide by the rules you will become anụmanụ. Anụmanụ will 4 legs moto ka ihe ji moto eme eji ebu mmadụ. You will be used for fuel to fuel those people who are human being. Human being abụrụ based on figure. Human being will ability to reason to be a human being because the atom may move according to the ability, according to the frequency. If not, ị na-agbada na oke, ị na-agbada na ọchịcha, ị na-agbada na ngwere. That is life. Life is a cycle. Cycle ka ọ bụ ma ị chọrọ ma ị chọghọ. Abụrụ the first person kwurie. Every religious book says it. Omenala Igbo says it as well. Ọdịnala Igbo says it as well. So if you don't like it, it's your own problem. And that is true. Nothing but the truth. No lie. Nwere ihe a na-asịrị gị ka na-asịrị gị nwere asịrị na-asịrị gị meme gị. Asịrị na-asịrị nke uru ọ ga-abara m na nsịara gị asị. Kedu uru ọ ga-abara m na nsịara gị asị? Nature does not pardon. Nothing like pardon on nature. Ndị Igbo sị gị agba aghara. Gịnị bụ agba aghara? Gịnị bụ agba? Ịma ha na-agba uchut. Ịma ha na-agba uchut. Gịnị bụ agha? Mmadụ ịgba ịghara na onye apụọ. Ịghara na ya pụọ, ọ ga-ana ya. Ịghara na ya pụọ. Gịnị bụ aghara? Ị na ha anụ Igbo. Gịnị bụ agba? Nna ya gbaghara gị, ya gbaghara gị. Nna anaghị agbaghara m. Nwunye dị ka mgbaghara. Mgbaghara anaghị. A sị na mmehie ya adịghị. Gịnị bụ mmehie? Mmegheri.
imeghe ihe ime something opposite, then how can you do opposite? You say na a ga-ahapụ gị for free. Who say so? Mmadụ si gị mee something ikweghị eme ya, ịjụ ya, ịda dị iwu, ị na-eme expect na enwere ihe ga-eme gị. A sị gị na agba a ga-agba gị, nwanne you be shoot. A ga-agba gị, you must be shot. Ọ sị gị na agba m ụgbọ shoot me and leave me. Ịgụwaja na gị kwuo ya, ịgba m ịghara m, you will shoot me and leave me. A ga-agba gị detin nwanne, a ga-agba gị mkpịsị, a ga-agba gị ntu, ịda iwu agba gị ntu. Anaghị emere mmadụ ebere. Nature does not pardon, not yesterday, not today. Ndị Igbo bụsị gị ọgbanje. Ọgbanje bụ gịnị? Onye bụ mpụrụpụta ụwa, ịbụ nje bi ụwa. So ọ bụrụ ya ndị Igbo, ọ bụrụ we are not making it up. This is natural principle. So kịta anyị ka dị ndụ, ndị Igbo si na nchegharị adịghị n'ala ini. Nche ngharịa to change something, change iche egharịa ya agharịa, echiche iche egharịa ya agharịa, just to make a change. Nwanne anaghị eme ya n'ọnwụ, anaghị eme ya n'ọnwụ, because once ị nwụrụ anwụ, the only way ị nwereziri bụ na you have to come back. Mana ịbịazie ọnwụ na ịbamụzie na mmadụ, ịbazie na ọkụkọ, ewere ha gwụọ gị, ewere ha wee werezie gị wee mebe ihe a na-eme. Ụmụazị nwude ga-erie gị. Iche na anụmanụ amaghị ihe? Iche na anụmanụ amaghị ihe? Do you think so? Nnụnụ, akwụrụ nnụnụ ahụ ị na-afụ, akwụrụ nnụnụ, akwụ nnụnụ, ị ga-akpanwu datin. Enye gị owu isi, if they give you needle and the trade, ị ga-emenwu ihe a nnụnụ mere with ọnụ ya. Ihe a nnụnụ mere with ọnụ ya, can you do it? Can you do that thing that bird did with their mouth? That nest, can you do it? You cannot. But you call them stupid. You buy a dog, you give dog food, give them everything they need, and you still call them animal. You call them animal after you do everything for them. Who is the animal here? Onye bụ onye ibe, ọ bụrụ nkịta, ọ bụrụ ọkụkọ, ọ bụrụ ewu, ọ bụrụ nnụnụ. Anyị nwa jeje buru ụlọ, nnukwute ụlọ. Nnụnụ enweghị ego o ji wee rụọ ụlọ ahụ, and asị gị rụọ datin, ị gaghị arụ nwunye. Ụlọ nnụnụ ahụ ị rụrụ agaghị arụ nwunye, mana iji enufuo nnukwu ego millions of naira wee rụọ ụlọ. Why? Because ihe o choro bụ na that money have no value. Money is valueless. You can never use money to represent nobility. You gaghị represent money with nobility, mana ndị mmadụ chekwara ị ga-eme nwunye. If not, Bubu is president of Nigeria. O nwere respect n'ụwa? Ka ebe na-enye respect, where did it? Gone president of Africa with their oil and gold and diamond nwere respect. Tell me one president in Africa with their oil and everything with respect. So you don't get respect by money. It's by the kind of people you raise, the kind of people you raise, the kind of educational system you produce, the kind of materials you produce. That is the intelligent. That is why the birds that fly, they have more value. Ghana mgbe ndị gboo, if you go to Egypt, you will see the head, human being, most of them use with animal face. Why? Because they are great. Enwere nke ifuru yuzuru isi ọkụ mba, mana ifuru nkịta Anubis, ifuru agụ, ifuru nnụnụ, ifuru ọkụ ebe ahụ, ifuru egbe, ifuru agụ nkwụ, ifuru busu, mana ifuru ọkụ na why? Even agwọ, ifuru agwọ, there is snake, because snake will wisdom mean agwọ, poisonous, something that you may transform to good or to evil. Oh yes, snake pụtara S, symbol of wisdom, but wisdom there is now. Oh yeah, agwọ, either for good or for bad. But I ghọtara n'ihe a na we don't understand it. I want nature how you want it. Your children, because they are the tomorrow or nothing. Osigina, you must be like this till the people who are ready, they will give them the throne, they will take it. You must be the same until that person come. That's why the book says, every religious book will say they are waiting for Messiah. Muslim na-eche Muhammad na-abịa, Christian na-eche Jesus, nke ọzọ, Judaism na-eche Yeshua, Messiah. Everybody is waiting for somebody. Ndị Igbo sị ga-abịa ama na-abịa,
because they know life continues, life goes on. Always, every generation, there must be somebody that will come, that will say something about something happening to people, whether politically, whether religiously, whether doctrine, whether culture. Somebody must always appear. That is why the Ogwage appear. I codify ya, personalize ya, ndị mmadụ eburu worship mara ha ahụ na. That is names for forthcoming. Obra about present. Everything about culture is about forthcoming, is about condensation of process of life. But I like worship, we love worship so much, as we have ability to reason. So everything become surprise for us. Ụmụ anụmanụ adịghị like that, they are conscious. Ha dị conscious, nwere ha ji ability eme. So ihe ọbụla gụrụ ha erie. Mana nke anyị bụ na ihe ọbụla anyị fụrụ ọgụ anyị, ihe ọbụla anyị fụrụ ọgụ anyị. Anụmanụ ọbụla agụ agụghị ọ naghị eri nri. Nke anyị bụ ị ga-afụ mmadụ ọtasịa biskit na ọfụkwa pineapple ọtaba. Ọtasịa pineapple ọka na-ekwu nke ọzọ ọta. Anụmanụ rijuo afọ inye nri ọ naghị eri. Agụ gịwere agụ ahụ ifuru n'ime ọhịa o rijuo afọ ibi ebe ahụ nọdụ ha atụmụrụ ọnụ. Mana agụ ogo ya ọta gị. Agụ ogo ya orie gị. Ya ka ejisi oju nkịta isi ọtọ onye nwe ụna anaghị amị. Oju nkịta isi ọtọ onye nwe. Mana ya ghọta ha n'ihe a na-akọ na got everybody. Ndozi ọdịnala Igbo bịara ụmụ ibe. Ihe anyị bịara bụ that doctrine of Igbo cosmology. Or ihe anyị need, nothing more, nothing else. That is what we want. Ihe anyị na-eru group ndị mmadụ. We want to regroup people who are ready. Ndị a ga-etinye n'ọrụ. Then we go and work for their own future, not my own. The future is for you, not my own. But you must be under something. Ị gaghị agazi under rule. If you go onye na-ebi without rule, even nature nwere rule. Nature nwere rules and regulation, but ndị isi ojii, they want to do something without rules and regulation. How can that work? How can that work, ụmụ ibe? You want to do something, but you don't want to abide by the rules. Where? Atịghị emere enjoy, enjoy. How can they tell you, nature say, don't do this, don't do that. You still do what all those things nature say you should not do. You do them and you still come back and say nature don't like you. Everything nature si ga-eme na ị na-eme ya. Ihe niile nna gị si ga-eme na ị na-eme ya. Mgbe anyị Igbo dị mma, anyị anaghị ezu oche, anyị anaghị agba ama. Anyị anaghị agba amasị gbagide mmadụ ibe anyị. Anyị anaghị akpọ ndị mmadụ iyi. Nekwa anya today. Ihe niile nature jụrụ ajụ anyị na-eme ya. Why are we crying then? Ke ihe anyị na-ebeziri akwa ebe ọ bụ na everything nna nna anyị gwara anyị si anyị emene, we do them, all of them we do them surplus, and we still cry that something is happening to us. Nna nwanne, onye enweghị ihe ọ bụ enwe ihe ọ na-akwafu. Onye enwere ihe ọ bụ enwe ihe ọ na-akwafu. So ọnwụ na enwere ihe igbe enwe ike ị na-atụ. Why are you worried? Why are you worried? So ọ kara ụnụ mma na ụnụ ji n'oge ji nnọọ ya je nọọ ya aji nnọọ ya mee ndozi ọdịnala ya. Our young youth enwe ọrụ, mana ihe mere anyị ji wee na-eme ya otu obere anyị anaghị ihe ọbụla ịrọchara arọchọ nakwa bụ uru, because ị gaghịzi ama ndị bụ ndị ọjọọ, ndị ji obiọma bịa. Iche na onye ọbụla n'ụwa bụ ezigbo mmadụ? Do you think so? Ịma ihe mere nature ji wee nwee ihu na abụ? Because one for military, one for peace. Do you know why? Ị na ha afụ ya, if you the symbol of justice, one for scale, one ji mma. Ị na ha afụ behe before. Because nature man, there must be people who stubborn people. They know, nature knows it. Even God knows. God knows that they were they stubborn, that need to be teach lesson. God knows it. So before everything, there was heaven and earth. That is what he said. There was good and evil at the beginning. So here they separated good from evil. But before, from the beginning, there is the two. From the beginning, there is good and evil. That's why nature has sword and scale. Ime ezigbo ihe, a gas idea. Ime ajọ ihe, agwọ eba. That is what government replicate. That's why government have everything. They have military, they have judicial, they have. That's why government copy this thing. But most of the government, I may understand. That's why they are not progressing. That's why they are not progressing. So best thing for us is that we must go the line, follow the process of nature, do what nature does. Anything, everything nature does, we do. Everything. No escape route.
ihe ọ bụla nature na-eme ka anyị ga-eme, mana ị ga-akwụba aka gị ọtọ na because ị ga-ejidere mmadụ ogu n'ọfọ, ị ga-ejidere mmadụ ogu n'ọfọ, ọ nwazie gị egwe ya na enwe ihe ndị mmụọ ji ntị oke eme, egwe ya na ihe ọ bụla isiri isigide nkapịa atị ma isigide nke ha na-akpọ ya nsịkọ, isisi ya nsịkọ anya ya anaghị anwụ anwụ, ihe ọ sọkwara gị sie nsịkọ anya ya anaghị anwụ anwụ, and e nwere ihe a na-ewepụ na nsịkọ bifo erie ya. Kedụzi ihe eji akpọ ya nsịkọ? Maka na orikọ. Kedu ihe eji akpọ ya nsịkọ? Igbo mana orikọ adịrọ mma, so ọ ka arụnụ mmanụ nji n'oge ịma na e nwere onye gị na ya rikọrọ nwanne charịa, ọ bụrụ na e nwere ihe ị na-erite n'aka ya charịa, maka na ọkwa aka ahụ eji eti nwatakịrị ihe ka eji akpọ ya dụọ ya ndụmọdụ, ofu ọnụ ahụ eji ayọ biko ka eji ebe akwa, ofu anya ahụ eji achị ọchị ka eji ebe akwa, ofu anya ahụ eji afụ ihe dị mma ka eji afụ ihe dị njọ. So mgbe ọbụla ị ga-eme ihe, do it at the right time. Ọ bụrụ na ị mara about Igbo philosophy, don't ever die. Enwekwana anwa because in the olden days misinterpretation of culture ọkwa life imprisonment. Life imprisonment mean ihe mmiri achụpụ gị na village, a ga-amapụ gị n'iwu if you misinterpret any culture, because culture onye nwa bụ the codification of the spirit or direction to a spirit. All the more heavier than you people think. Culture direction for spirit. So if you mistakenly mistake it, then you have destroyed the future of that child. It destroy the future of that child, knowingly or unknowingly. So akpara gị aka amapụ gị n'obodo, because it destroy ya ofu onye ha destroy ya onye nke ọzọ destroy onye nke ọzọ. Nwere ike ofe ịmara ihe na-eme 4 generation aga sọsọ because of anya okwu na stupid, sọsọ iberibe 4 generation waste because of iberibe ofu onye, sọsọ iberibe ofu onye. Look at how far na today. Do you know how somebody caused this thing? Afọ anyị na-ata today, somebody cause it. A na-agbazi mmadụ ọ naghị ekwe, a na-agba mmadụ ọ naghị ekwe, a na-agba mmadụ ọ naghị ekwe. Ofu abụọ ifuo abụọ gị ọnụ ịtọ iwe anụmanụ anọ ụkwụ ịnọ, anụmanụ bụ ihe nwere ụkwụ ịnọ. Ise ịghọ agwọ wụ poisonous snake. Ọ sị gị kwere n'ihe otu kwuru, isi isii onye kwa ka ndị opportunity, then ịsa ya nwanne ịtọ ọnụnụ asatọ ọnụnụ ịpụ ọnụ ndụ. Ị nwere one here to misbehave, nwee one here to correct the mistake. You have one here mistake, everybody na-eme ya eme. Yes, nature knows it. That's why we say mistake and correction. Mistake and correction. Then if you fail the two, ị ga-abịa ebe ọzọ na ngwere na oke, and mgbe ahụ ịbịakwa ebe a, you will continue where you stop. Your children will continue where they stop. Ola ese me sara ya, nna gị ji wee sị gị hie ịsa n'anya, ngị hie ịsa n'anya nwanne, ọ bụrụ ihe ahụ i chere, ọ bụrụ otu ahụ i chere. Ọ ya ka anyị ji wee sị ka anyị ji ndozi ọdịnala kụziere ndị be anyị ka ndụ dị. Ọ bụrụ ihe ahụ i chere, ka ndụ dị very simple, mana ịghọta ya. Mana ife ọbụ ndụ will show you God is not God of mercy. Onye gwara gị? That is not true. Na ebe fire ịma na ọkụ na-agba mmadụ, the first visible element of fire. These 4 elements, those 4 visible elements, the first one is fire. Then why the God is merciful? Tell me. God is balancing. Amadioha, balancing. Ojinocha, balancing. Akani na aka ekpe, balancing. Enu na ana, balancing. That is God. So ichukwa na ị ga na-ezuzugharịcha, isi God forgive me. Onye gwara gị? A sị gị agba aghara, gbaa m aka ntị, hapụzie m. Mana ọ ga-agba gị aka ntị, ọ ga-ahapụ gị, mana ọ ga-agba gị aka ntị. Ọ gbaa gị ezigbo aka ntị, o nwere ike aka ntị ahụ alasị ya 20 years. Onye gba aka ntị ya nwere ike ọ ga-dependịrị na gị nwa, ọ dependịrị na gị nwa. So it depends on you.
ịchọ ịpụ ndụ ndozi ọdịnala for you out of ịfụnanya maka na anyị na-afụ ihe na-eme ụnụ ọ dịrị anyị obi mma. Nchọpụta ka anyị bịara ịchọpụta ụnụ, anyị chọrọ ịgbapụta ụnụ n'ohu, gbapụta gị n'ohu, ịpụta n'ohu wee pụọ ndụ. Nothing will ever stop you once you move with light, once you move with fire. Onye ya akwụsị nwoke. Ndozi ọdịnala is encoded in fire movement, so nothing will stop it. All forever and ever, because forever and ever light will be, forever and ever fire will be. Simple as ABCD. Ụmụ ibe ka ọ dịkwara ụlọ na mma. A sị m na anyị ga-ekene ekene ori na-eke na afọ na-eke na nkwọ. Anyị kenesịa ndị ọkpụ, anyị ekene ndị ekene, kene ndị ichie, kene ndị si na ọ ga-adịrị anyị na mma, kenekwe ndị si na ọ gaghị adịrị anyị na mma. Mana a sị na onye na-enweghị ihe obu enweghị ihe akwafu na ihe anyị bịara maka ọ dịrị ndị Igbo na mma, na ọfọ ndị mbụ na ndị egede nyere anyị n'ọnya ka anyị ji eje, na nwa efi na-erunata ana were na-aṅụ nne ya ala ya ka o ji adịrị ya na mma. Nne eji wee sị ya na ama m na iburu ibu, nsogbu adịghị, iwee gwu ala wee ṅụọ m ara na ibu gị niile na ọ ga-adịrị gị na mma. Ụmụ ibe ka ọ rịa nụ.